Mathias Ezeaku Ojiofọ kelere gị eziokwu bụ ndụ Maazị Dibia mma ọhịa na-ekwe n'ala amụrụ m ọ na-eme ekwe mma ya ama mma ihe dị ọwa aha yiri eso gị maka ihe omimi dị n'aha biko isiokwu m n'ụbọchị nke taa bụ ekele ọhịa m ji kweta ekele a ndị Igbo kwere ekele n'ọnụ kwenyere aka mba ndị ọzọ na-ana aka mana ndị Igbo na-ekwele aka ihe ọwụla ịpụtara dịka onye Igbo la-ana n'aka ihu ebe ekperela aka kpairi ya ugwu maka eweta ya la ọnụ ekele mbụ ndị Igbo kwesịrị n'ụwa abụọ mma ekele dịrị Chineke ebe m si bịa ụwa lọ ihe aka na-ekwe mgbe Chineke kechere onye Igbo nke mbụ ya si alere ihe niile o kere wụ maka ịdị mma na mma nke ya ya si ebe a were ekele mbụ o kwere mbụ mma ndị ekpere ekele a kwerela ahịa ukwu n'ala Igbo ahịa naanị ya ahịa ukwu ọwụ igwe chiri Igbo ọ dị na ama Nkama n'isi enyi ebe m si bịa na-ezukọ ma achọ ikwu eziokwu ọ wee ebe ahụ ka ndị Igbo laga ala Kemet ma ha wụ na ndị Igbo rechaa ahịa iburu ọ na-ewuta m dịka onye Igbo la mgbe gboo la ihe onye Igbo na-erere ahịa wụ ihe ọ kụpụtara ala ubi na nke o ji aka ya rụpụta nka ma ụzọ ọ kwapụtara mana n'ụbọchị nke taa ọwụ ihe onye China rụrụ ka onye Igbo na-erere ahịa ya biko ị ga-eji ntị onye Igbo n'obi onye Igbo abụ Mkpachukwu Ojiagbọ a na-akpọ m Ojiofọ abụ m onye olu okoro nke dị na ọmahịa n'ime obodo nke Chineke Igbo mmanụ ekelere m ọha weze ekelere m Igbo bụ Igbo ekelere m ndị dibịa na-agba aja ma ndị na-agba afa ma ndị mgbọrọgwụ ma mkpa akwụkwọ Ojiofọ shi ihe onye chiri ya zere ndị Igbo na-ekwe ekele omenala Igbo na-agba abụ otu Chukwu si eke ụwa agwaghị ya ezighị ya abụọ ihe ọ bụla a gwara gị na-enweghị ịma atụ enweghị otu esi ezighị ya ịzụkwa dị gị n'ime ya ọ bịa mere ị ga-eji hapụ akụkọ ndị ọcha gee nke Igbo ka o wedere gị la mma dịka onye Igbo Ojiofọ kelere Igbo kọtọ akụkọ gị ka ọ dịrị gị la mma Igbo